Coffee. Until you want Ogabia. Also, Gabian. I mean, is Okanabia. What's we poor? Agaponi on a paddle, Nifia. I don't know, paddle. But we will come with a woman. What's the matter? EJD na undidi. Erika gị no nyobe nisi. EJD na undidi. Abeg nziozo di. EJD na undidi. Mfozi choye. Ozubanya mure kan kwuru we. Oduro ko maka. Adam ma ni ibu nke mo. Bobo manya hu no nya. Oduro gị na-emelo yi nwa. We bie n'ugule. Ekwere gị kwa na mụ na gị ga. Eche na nga. Ekwere gị kwa sini ga-abụ nke mụ ịhụnanya dị ka mmanya efuela m EJD na undidi ka ime tọkwa ife anyị na undidi EJD
Madam, I'm breaking your way in your cook. Oh, maybe you're maybe. I'm making a wire on the EJD, no, I cannot share this billion in Yabamu. EJD, no, Wambas where another Nelu. EJD, no, the Osara Chaki, Napani. EJD, no, the busy boy, or Gabuza for Nilo. EJD, Madame, just like a massive Madonna, EJD, no, the girl every year, not in job. EJD, no, and where am I going? I'm on a giggy. And where am I going? Seniga Bunkemo, and I am able to come, if we love me. Only when hello? Hey, now again one. Nelu takwa mu no of make no kwalo Chineke. Ke unu be. Ndi begu nkwa no kwaro di sonye okuna. Ngwa no chuputa. Again. O maka ihe m na gị kpa. Ị na-emezi ka asịzi na-enwe azụ onye mbụ. Na-enye na nsogbu. Ọkwa gwago gị si ga enye n'onwe gị nsogbu. Lapụ m na ntị. O nwere nwaanyị ọbụla ya ebi n'ụlọ na ndụ n'oge nwa. Hapụrụ m okwu na ebe nna m dị be gị ka ọ bụ. Enye na nsogbu. Ị afụ n'ihe m ga-eme. Ọkwa mụnwa bụ nke m. Ngwalụ gị na Nnamdị ga-anụlele gị. O jesie elu jesie ala. Ọmụnwa ga-achọtala ya nwaanyị ọga. Bụọkwa ma amụsị ajisi ebe niile. Ọma nnụfa. Ya je ka ịlahụ ụla. Nnamdị ga-anụ gị. Ị na ihe m na-ekwu? Rapụ otu ọnwa mụ na gị si wee kwuo otu ọnwa ka m ga-esi wee mee. Ịnụgo nne? Ịma na onye mbụ. Ịma na ọka m si kwu nke m ka si eme ya. Ya hapụzie ịnụgo ka ọ dị mgbe m batara ịnụgo. Ngwanụ ka emesịa. Nwaanyị nchọtara ya ka ọ ya anyị. Ma ndịkwa ndụ Nnamdị anụ anwụsụ. Anwụ ama mmekwa. Ugo. Ka ihe dịkwa n'go otu a? Ka ihe na-eme gị? Sisi anyị na ebe a na-eri nri nnọọ, ịnọ nnọọ ka enweghị na-enye gị nsogbu. Kedu ihe ọ? Nnamdị, ị ga-aghọta. Nnamdị, akpasara Abigail iwe. Mana ọ si ọ chọrọ ịfụ m ọzọ. Ebe ma na ọ gị kpasiri iwe. Ị ga-ayọ na ya biko. Nnamdị. Ya biko ka ọ gbaghara gị, ọ mmadụ ka ọ wụ. Nnamdị gị aghọta. Amego m ya. Akpọrọ m ya n'ekwentị. Ọ chọrọ ịza m. Nnamdị. Si m mee gịnị? Ọ ka m nyere gị aka kwuo ya. Nyere gị aka kwuo ya. Nnamdị biko. Ọ him chọrọ biko. Afọ m ya n'anya. Afọ m adịghị ya n'anya. Nnamdị gị aghọta afọ m ya n'anya biko. Ugo hapụ ya ahụ. Efere ya n'anya. A ma ekwuri ya ka m nye gị aka hazie. Gị mụtakwa n'otu esi eme ụmụ nwaanyị ka obi na-adị ha mma. Ọ bụghị ichu onye a gị chu onye a. EJD, kandi nuranu nibe, kandi anu ginapa. Kedu ife ji nka? EJD, kandi nuranu nibe, kandi anu ginapa. Cambia no wagara mo ipodu ne no. Oke mgani ni mo ke bra. Okwa kele tachasịa ka mkpọdị tu enwe n'isi. Nwanyị nwere ndidi ije ya. Ifunanya. Anya gị. Siri ọ dị ka ịkpọ ma ọ bụ jụ asị.
Iche na m ga-ahụ. Aka m dị ndụ. Afọ m dị n'anya. Ka anyị metọpụ ife anyị bido. Ama m ebe ibi, mana achọrọ m ebe ebe a. Anọ m nọ night hotel. Ana m ele anya gị mgbe adịghị ihe a wee egwuregwu. Ah, Auntie, no. You ever? I met you. Here come my back. No, I didn't know, ma. It's all my come on. Negi. Na dey bia dero negi ma o. Sige na negi bia dero ya mo na the salon ni da natazi afia. Dika isi emego na mbo. Ya bi fa dero kwa no mwa. Ọ dịkwa na obodo ya na omego gị wee lụzọ nne gị. Auntie, ọ bụrụ ya. Ọ bụrụ ya. Nwaanyị ahụ obi adịrị ya mma maka na ọ nọkwu na-agwa m sị na mụ na-ele ekwentị igotere ya. Mana na ya bụ ekwentị enwezi uru ọ bara ya maka na ịdị akpọ ya. Ịdị akpọ ya na ekwentị ahụ sị ka ife ya ji ekwentị eme. Nnamdị ihe a adịghịkwana mma, chebara ya echiche biko. Ha dịzina na-aghọrị onwe gị maka na ịmarụ na ụmụ agbọghọbịa ndị amacha n'obodo a nwere ụzọ dị iche iche ha si na-ejide ụmụ nwoke nke fajide fe kechie ọkachasị onye a gị na ya na ebe a nwatakịrị ya na ebe a. Auntie, nwee na-afụkwa n'ebe a mara mma. Mụ afụkwa na ya nke ukwuu. Ọ bụ eziokwu na gị na ya afụbeghị ihu n'ihu. Mana oge ọbụla ịfụkwara ya, ama m na ọ ga-amasịkwa gị. Ọ na-abịa ebe a taa? Auntie Ndewo. No. Hey, ọ ga wanti nke m. Nnamdị agwago m maka gị. Nnọọ gwa nke gị. Chelụkwa ka m jụọ gị. Ọ gị ma bụ nwatakịrị ya n'ebe a? Auntie ọmụwa. Ọ mụ na Nnamdị. Chelu. Ọ gị nwa jidere nwatakịrị ya wee kechie ya. Nye anọ gị ji nwatakịrị ya gwere ka nwatakịrị fụ nne ya ma ọ kpọgodi nne ya n'ekwentị. Nye anọ gị. Hey! Auntie, goze nne. Ma ni kaba je ke waru ko. E waru ibana kitchen ki kwado yan ti gele. Ngwa. Auntie no, ka ngazi kwadoro gị ihe. Mama biko. Kwadoro m gịnị? Anyị onwe gị so biko na map wa. Auntie ka no tu no obere nne. Amara. Mbiazie mboso ọzọ n'ogo. Achawago m enyi. Wanu ka m. Bịa bịa. Auntie ka ọ dị mgbe ọzọ. Ka ọ dị mgbe ọzọ. Ka m bịa wele. Auntie. Ije ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị nakwa Ndị ọlụ ga na-agbanịzikwa kịta karịa mbọsị n'ọbịa. Ntị ha na-agbani nnọọ ọfụma ihe.
Nnamdi. Gboro ole ka m kpọọ gị? Nnamdi akpọrọ m ugboro 3 maka na ụmụ ihe mere m ji wee na-akpọ gị ihe. Ka m gaa n'iru n'okwu a. Nnamdi obi ezuru m ike. Nnamdi ifunu nwa ị kpọsara n'ime ụlọ gị sị na ọya maka ihe anụ. Nnamdi obi m anabatara ya bụ nwa. Ị na-arụ ihe m na-agwa gị? Obi m anabatara nwa maka na emesigo m nwa ahụ anya wee malụ na nwa anwa, mana ka m rapụ ya bụ okwu mgbe ọzọ mbịa anyị kwube maka nke ahụ. Ọzọ dị ka ibie wee bụrụ na ọkụ inwe alụ na nne gị bụ nwanne m nwaanyị tọtalụ m. Ya bụ na ịkpọ ụmụ nne gị m ga-aza gị maka na nwanne m nwaanyị mụrụ gị. Nnamdi ihe m na-emekwa n'ihe a bụ ka ọ dịrị gị mma, maka na m nwa ma nọ dobe anya m otu a ihe ọjọọ abịa mee gị. Chineke m na-ekwukwa na ihe ọjọọ m nwa bụ nke m ama m nọ na-ene anya fụ ebe ihe ọjọọ na-eme gị. Ya na ihe m na-agbakwanụ mbọ niile m na-agba bụ ka ọ dịrị gị nwa bụ nna m dị mma. Ọ gwụgo mba ka m ga-atọgbọ ya bụ okwu n'ụbọchị taa. Ndị eze mbọsị ọzọ anyị ekwubezie na ihe m na-ekwu. Ka m gbasara ya ma ọ chọrọ ya ma ọ chọghị ya, mụnwa chọrọ gị. Ọ gwụchaga ihe dị ya mkpa kịta. Ego na-atụ m maka ihe ya adapụta ọ bụrụ na ndị be ya chọrọ m. Nke ka nke mma gị na ndị antị a ikefe adịrọ m. Ada, mee ka m gwa gị, antị nke m nwere ike ma ya achọ na gị kịta, mana mgbe na-adịghị anya ọ ga-achọ gị. Ịnụgo? Gịnị afụbekwa nke otu ahụ, ọ matachebekwa na onye ewu. Ịnụgo? Ekwana ka nke a na-enye gị nsogbu. Ọmụzielu ha amụ chefuru nke ahụ. Ngwara ka njeze chọọ ife anyị ga-eri. Deka adin. Nwere mmiri jụrụ oyi. Akụ igwe dị mmiri jụrụ oyi ka anyị bido kọrọ ebe ahụ. Ngwa nye m obere oge. Achọkwa m ka Nnamdi nụ ihe anyị bịara ịkọ. Achọghị m ịgwa Nnamdi biko bịa lawa. Hello Mike. Ihe na-eme adịrọ mma. Ọ dịrọ mma. Ego si gị tinyere m ka ị tinyere m. N'ime sensị si gị tinye m sọsọ teta ka isi. Ka ị chọka njide ego afọ m? Biko, achọrọ m ego a. Ọ bụrụ na ijezi aka nọmba ma ị gwa m ka zitekwara gị ihe ọzọ. Ịnụgo? Biko zite ego na achọrọ m ya. Ka ọ dị. Kwanma gozo na ha akpọ kịta anụ. Ọ bụ na mmekọta nweta high chief. Ihe ga-amị ọka. M ga-amị ya ka ọ kpọrọ siri anụ. Mana ada gift nwa. Gift wee na-eji nwoke n'iji ka nwa mụrụ ọfụ. Mana ama bụ Nneka ofu mbọsị m ga-ejidere nwoke anụ. Ụlọ mmụ. Jikwa m ofu mmụgụ na ha kpọ ọsọ kịta ya hapụ ụgwọ. Stibo ama na nwoke nke a bụta ụgwọ. Nke ọma m. Hello Stibo nwoke ọma. Ịkwa nke ime
Nah, Osaga Meba, Osaga bad. Ijedi na undidi, Ijedi na undidi, Ijedi na undidi. Wanda mani bukemo, ifega sobela modale. Adam momu masaru, biko biate numobi. Adam maine buka mani, ya merenji biaka nila. Wataka bakala misi, efuela me. Ijedi na undidi, Ijedi na undidi, Ijedi na undidi. Obi Nnamdi ọkwa mịọrọ ga-ayọ mezianụ ka ịlụzianụ manụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gịnị jizi nkịta ọnwụ